Lee, anyị nwere nke onye ọbụla ma nke nnukwu, latex free, thin feel, intense feel, ee, nke strawberry. Ee, cherekwa, ọ gịnị kpatara eji mee nke nwere isi strawberry? Otu ụbọchị, ihe mmadụ na-atụghị n'anya na o nwere ike ime nwere ike ime o. Mmadụ ga-ekweta ka gị na ya nwee mmekọahụ. Ị gbalịala. Bịa, ọ bụ onweghị ihe ị na-echezọ? Ehe, ama m na ọ dịkwa mkpa, mana ihe m na-ekwu maka ya ugbu a bụ okpu nnabuenyi. Okpu nnabuenyi dị mkpa na mmekọahụ nwoke na nwaanyị. Okpu nnabuenyi bụ ezigbo ihe iji gbochie afọ ime ya na ọrịa ndị ọzọ bụ HIV na STD. Ngwa, ahụrụ m na ị chọrọ enyemaka. Ka m zụnye gị ori ụka otu esi eyibe ya bụ okpu nnabuenyi. Lee anya nke ọma n'akwụkwọ ejiri kechie ya, ị ga-ahụ ụbọchị mmebi edere na ya. Mepee akwụkwọ okpu nnabuenyi a. Ejikwala eze, sizọs maọbụ ihe ọbụla dị nkọ maka ibepe maọbụ dọka okpu nnabuenyi. Tupu mmekọahụ, wepụta okpu nnabuenyi. Ọ kwesịrị ịdị ka obere okpu. Ị bịa jide ọnụ ya aka ka ikuku dị n'ime ya pụtasịa, yinye ya ma dọrọ ya ruo n'isi amụ gị. Okpu nnabuenyi a kwesịrị ịdị mfe nyinye, ma ọ bụghị ya, ị mara na ọ bụ azụ ya. Ọ bụrụ na ị ga-etufu ya, weta ọzọ. Jiri otu okpu nnabuenyi maka naanị otu mmekọahụ. Ịnyụpụtacha sperm, wepụta amụ gị ebe ọ ka kwụ ọtọ. Jide isi amụ gị aka ka okpu nnabuenyi ghara ịdapụ n'ala. Wepụta okpu nnabuenyi gị ma kechie ọnụ ya ka sperm ghara ịwụ n'ala. Were akwụkwọ kechie ya ma tinye ya n'ime efu nkata. Okpu nnabuenyi nwere ụdị na nha dị iche iche. Ọ na-abịakwa n'ụdị agwa dị iche iche. Ọ dị mkpa ma ị nweta okpu nnabuenyi ga-adị gị na onye mmekọahụ gị mma. Okpu nnabuenyi ụfọdụ na-adị mmanụ mmanụ nke na-enye aka na mmekọ, ebe ndị ụfọdụ enweghị. Maka iji okpu nnabuenyi ndị na-enweghị mmanụ, gaa zụta mmanụ nke ndị nwere mmiri n'ime ya a na-ere n'ahịa ọgwụ. Ọ bụghị ihe ziri ezi iji Vaseline na mmanụ ndị ọzọ yiri ya ka ọ ghara imebi okpu nnabuenyi ahụ. E nwekwara ike ịzụta okpu nnabuenyi n'ebe dị iche iche dịka n'ahịa ọgwụ na ebe a na-ere ihe nri maọbụ n'ebe a na-ere mmanụ ụgbọala. O nweghị afọ dị ntakịrị maka ịzụta okpu nnabuenyi maọbụ afọ karịrịnụ. Ya bụ, ọ gaara gị nke ọma, oge izizi ị nwere mmekọahụ agaghị abụrụ gị oge ikpeazụ. Mana chetakwa ka ị ghara imefe ihe oke. Chekwaa ahụike gị na onye mmekọahụ gị nke ọma, jiri okpu nnabuenyi gị oge ọbụla. Nke a bụ oge ikpeazụ m ga-eziga Obi ka ọ zọrọ m bolombolo m. Ka ọ dị oge ọzọ, echefula ịbịa leta m na amaze.org maọbụ ị gaa n'ọwa YouTube m ka ị lelee karịa. Ka ọ dị.